Ihe a bụ ezinụlọ Chief Matthew UGWUMBA, ezelọma nke mbụ n'ọzara Ancient Kingdom bụ nke dị n'Oru West n'Imo Steeti. Tata bụ ụbọchị enimozu ya, mana enwezuga ihe anyị hụrụ ebe a na ọtụtụ ndị mmadụ na-akwụgharị, enweghị ihe gosiri na a na-akwado ini oke mmadụ dị otu a. Anyị nọkọta na ndị kanopi wee buru bịa a na-ebusa, ụfọdụ nọrọ aga nzukọ ebe a onye ọbụla banyezie na standing committee. Anwesị gịnị mere na ọnọdụ dị etu a na akwamozu onye ka nara nka gbara 19 na afọ 4 tupu ọ laa mmụọ. Anyị nọ n'ọnọdụ a ndị youth na-abara ihe mba. I have any person snap out very well. Yes, I'm an I know those who buy gala. I have put lava. All this is actually I have will on you here with I am Franya. I would have packed right high and the worker can land the low where he loved. Ụgbọala ndị pụtagasịrị n'ụka ha soro ga bute ozu paakịkwa anụ ka ụgbọala fuel gwụnahụ. Mgbe nwa amadi a bidoro jiri mmanya nkwụ kpewe ekpere ka anyị nọzi wee jụwa ase si gịnị na-eme, a ga-enizikwa ozu taa. Dịka anyị eji ya wee mere kapet, anyị azụgiri ukwuru isi ọnwụ. Onye ọbụla na-eme ihe ọma n'ụwa mere ihe ọma dị, onye ọbụla na-eme ihe ọjọọ eji ala wee mmiri. Ekwuchala m. Ka anyị baruzie n'azụ ụlọ ka anyị mara nke na-eme ebe ahụ. Anyị hụrụ ọtụtụ ụmụ agbọghọ ndị bịara inye aka wee sie nri ma hazikwa nri. Ebe ọ bụ na dịka anyị nụrụ ndị bịara isi nri gbara ọsọ ụnyaahụ maka na ha amaghị ma ọ ka ga-enwe isi. Egwu ji ọtụtụ ndị mmadụ maka na ụfọdụ amaghị ka enimozu a ọ ga-enwekwu isi ma ọ bụ na ọ ma nwe isi, mana a ga na-agba n'azụ ndị dị ndụ ga-eri nri. Onye mbụ kwuru okwu bụ otu nwunye nwaanyị. Ihe bụ oke nna m bụ thousands. Ọ bụ nna m ka ọ bụ ya akwa nna m ụta kwasie ya ike nwere ihe na-emeli. Kọbani, ọ bụ oke ozu ka a na-akwa. Oke ozu, onye ka ọ na-ekwu okwu ike? Ọ bụ oke ozu. Si na ọ bụ agwa amara nwa ya na-ekwu, agwa amara ya na-ekwu. Ọ dị mma nne m, mana onye ga-agakwa n'izi ya bụ ozi. Etu ọ dịgodo ugbu a ma ndị youth ma ndị ọbụla bịara ya bụ akwamozu na ndị ezinụlọ nọgodo onweghị onye mara nke a na-eme eme. Isiokwu wee bụrụ na ụfọdụ n'ime ụmụaka Chief Matthew UGWUMBA gara n'ụlọ ikpe nata akwụkwọ si biko dododo mmadụ adọghị nata papa ha n'ala n'ụbọchị Fraịde a dịka ha kwekọrịtara na mbụ wee gakwuru fada nara date maka enimozu a na papa ha agaghị aba n'ala. Ihe a wee bụrụ ihe mgbagwoju anya, anyị wee si gịnị na-emenụ. Afa m bụ Onyeka Sunday nwoke dị egwu. Abụ m onye ụmụdiji Ubrame nke egbu ọma. Ihe bụ ndị egbu mala ha were onye ala akpa ihe bụ isi nwa diala anyị. Isi nwa diala m ekwesịrị m nọ mpa m kwesịrị nọ nga mana ya zitere m ọnọ ndụ ọ gawara ozi mana ya bịakwa nga nwobere oge. So nwoke ala akwa otu asa akpa ya ụmụ ya jọrọ imezisi oyi mana ya akpa ya ọ gaala udo. Nwa ya ga-eme na oke ozi ọhịa lafụla obi big man ma ọ ka ọ si adị. Ha dịbe ụmụ ya niile ha dịbe onye ọbụla ghara akwa. Mana onye na-ekiri anyị gbanwe ga-achọ ịma gịnị na-ekwu, kedu etu ebe o dị ka gasị na oke mmadụ dị etu a ọfụ anasị a ga-akpakọ ama akpakọ. Ọ bụ na polygamous family ọ ka ọ la-adị ndị ekpere ma ndị ekwela. Onye ụmụaka bujere mọchụarị, onye okenye alọtasịla ya la anagoro Itali ka ma ya ekele na ozi o jegodere ọla na akwụkwọ mọchụarị ebe a ka the problem ga-ebido. But the incident enwego ha problem for the first time ma ala asịkwa ala asịrị ha hụrụ anyị n'ụlọ elu gbara ijiji anya gara nne. So ya ka ọ dị akwụkwọ mba akwụkwọ eji buje ozu la mọchụarị. Onye okenye alọtara oyibo sichi ya akwụkwọ
ka m ekelegodo onye nke nọ n'ụlọ si ya nwanne m gbalịala ele nke si je ele nke si akwụkwọ ọgbọ ya bụ ụzọ ihe mere n'uche nke iche na ya bụ ihe dị ka mmadụ na nwunye di ya mmanụ ọ ga-edita akwụ maka na ya bụ akwụkwọ ọ ga-eme ka nwoke nwụrụ kunie ka ọ bụ gịnị ọ ga-eme ka nwoke nwere kulie ọwụ ndidi ọwụ ihe ya emezi ọwụ ebe nne dị iche obi dịkwa iche ihe bụ okwu ọ dị mma mpụta ọnụ pụta taa bụ akwamozu kwunu bịara anyị bịara akwamozu nwa dị ala anyị mgbezie nga sịla alụsọ agha ọbụla kpọsịrị ndị mmadụ yesterday night efulana ka anyị si nọ ihe egoro nga mụnwa ji ego m gote anyị na-eme ka ọ agakwa aga ọ bụrụ ya ebe ya ka anyị na-apụta ka ndị kanopi na-eburu ngwongwo ha butanara wee na-agbapụ ya ọsọ dịka ndị bịara isi nri ụnyaahụ mgbe ahụ ka akụkọ jizi wee kọwazie etu ụfọdụ ụmụaka nwaanyị izizi Chief Matthew Ugwumba ji wee jikọrọ gaa kpọrọ ndị uwe ojii na Owerri bịa kpọrọ nwunye nna ha ka dị ndụ bụ onye gbanara ọgụ afọ 7 na ụma kpochie bido n'ụtụtụ ruo n'abalị enwe jụọ kedu ihe ga-eme na nwoke ga-asị bikonu mmadụ eninekwa nna m maka na a na-ekpe ikpe ana ma ọ bụ maka na enyeghị ya akwụkwọ risiti eji dowe ozu na mọchụarị. Tupu anyị aga n'ihu ka anyị na ụmụ okorobịa si ikwu nne Chief Matthew Ugwumba karịa. Mụnwa bụ Ikemefula, anyị nwa bụ ndị Egbuoma, mụnwa bụ the youth president. Onye akwụrụ okwu oge abụ vice m, ihe abụ isi nwa dị ala ya nwụrụ na dịka o si gbatakwuru kemgbe abalị ka anyị kwesịrị nọ ebe a, mana o nwere ka o si bịa dị kemgbe abalị ahụ si anyị chere ọ bụla emedị ihe ka o siri dịrị ya bịarịrị akwamozu nwa dị ala ya dịka anyị nọkwa ebe anyị nọ na-akwadokwa ịkpa nwa ya utu anyị nwụrụ echi papi ya kpọbịa si ya mee ka ya chọọ datlọ nọ ebe a for now ka ọ ka ala ma wetakwa ihe kwesịrị iji wee lọta mgbe ọbụla ọ bụ onye bezi akpọrọ ya polisi ya kpọrọ YouTube ya ka kpọrọ YouTube polisi ọka anyị nwebụ n'oyibo ala kpọdoro anyị oyibo so ihe anyị bịara ihe na-abụ ya nwa zụtakwara anyị mmanya anyị na-aṅụ ndị nwe ụlọ ihe anyị na anyị bụ 500 ego ịka ala agranọt ka ha kanyere anyị so anyị lelekwa anya ihe ha ji akwa anyị maka ha ga-ebi anyị kula rice ihe niile bụ ihe eji akpa ozu maka anyị abịala anyị kpagide ruo mgbe anyị ji ala anyị eji ekpuru ehi laba ụbọchị ha ya akpazi maka ehi abụọ ka ekwesịrị inye anyị maka onye nwụrụ ihe kere ya lekpe na-eji enye ndị egbu ehi labụ anyị ji akpụrụgodi nke anyị fụrụ anya nwa abalị emenye ya ego ma ọ bụla o zudo ezo jide wee gbagila o zuro so la anyị ejide ofu rele ekwula o zuro so o wee bụrụ ka o si gbatakwuru ihe ndị ga-agwara anyị ndị nwe ụlọ bụ sị ha nye anyị ihe omenala anyị ka o zuo n'obu ndị egbu ahụ nọ ihe a ọ bụla anyị richa ihe niile anyị kwesịrị iri richa ṅụọ anyị anọducha anyị eje kpụrụ ofu ehi anyị fụrụ anya ụbọchị ọbụla ha kpọkwara anyị ha akpụ ịkọpụ anyị ofu ma ọbụla ha kpụje anyị ha mụnara ha ji anyị ụgwọ ofu ehi ma nke anyị fụrụ anya anyị ji ala ya bụ eziokwu. Ịka ala bụ omenala Igbo gosirila onye mere nga osi nga esiri lụta nne ya o ji wee mụọ ya obodo dogbula famili o buru ikikere from ndị nne ya ochie wee bịa so ọ bịa ndị nne ya ochie a ji eje were mma mee si gị na odu na ebe ahụ nwee res ebe ahụ ọbara ya siri bido ka ha ejegidekwa ha eje dozieri ya ọnọdụ ya bụ ọnọdụ ikpeazụ ya ọ ndị nne ya ochie a ji eme ya dịka o si gbatakwuru na anyị emeela ya oredi nke anyị meziri ya na nke ọ ji aka ndị ọbụla anyị furu nke anyị furu anya anyị sị ka akpụrụ ya labasị mba ịmala anyị ji agbazi ihe goolu anyị ji wee jee dozie ọnọdụ nke ọ ji anọ mana mkpọ ọbụla ebụọ anyị afụ ofu anyị ji ejide maka anyị bụ ụmụ aba mgbe nke ọzọ bịakwa anyị abịa wuru agba so ọ bụrụ ka o si wee dị. Ndị uwe ojii ahụ mechakwana bịa mana enweghịzi onye ha kpụrụ maka na ka ha rutara enweghị ebe ha fụrụ a na-egwu ini ozu ma ọ bụ ebe eniri ozu. Nke a bụ na n'ihi ka emechara nzukọ niile emere ezinụlọ wee kpebie ka a ghara ini ozu ka ọ ghara ịbụ na enupụrụ kọọtụ isi mana agbanyeghị nke a ọ dịkwa ọtụtụ ndị iwe na-ewe. The main thing anyị ji sị ka anyị hapụ this burial now ka anyị hapụ inupụrụ kọọtụ isi so na ọ ga-amasị m ka a hapụ this burial to further notice.
ọ dị mma court injunction enwetara ọ dị unu n'aka ọnụ eji court injunction anyị ejiro court injunction anyị nọ na ha pestry on the wall but before my mom pụrụ apụ n'abata ama mmasị ụmụaka tọpụchiri ya bụ na afụkwa udu court injunction anyị afụkwu court injunction mana ka udo wee dị chi ka hapụzi maka udo wee dị ka anyị hapụ ka udo ochie aha m bụ Oriakụ Obialuju Nwoowere abụ m onye ndebe Ugwumba beta alụ m n'ọmụma ya bụ Ugwumba mụrụ gị n'afọ ya ee Ugwumba mụrụ m n'afọ ya Ugwumba nwaanyị nwanne nwoke ka ha nwụrụ jee tụchie ihe si dịla otu ka ha lọtara ọ bụrụ eziokwu were nnabie ka ha ịkwa nna ha ọ bụ ya tọrọ nke tọrọ m ya Ugwumba tọrọ onye tọrọ Matthew Ugwumba Chief Matthew tọrọ Simon atọ ndị dị ndụ na Ugwumba mụrụ anyị nọ bịa bụ Simon kpekiburu ya asị ka eje ebe ọbụla akwụọla ụgwọ ndị a Oru West Legions men havara Wednesday ha sịrị ha na-abịa to make peace ka agba ọzọ wee bịa n'ihe m si ka anyị bịa nọrọ ebe a chiri ndị ọzọ abịa ka a na-anụzi asị na-agbara akwụkwọ si conjunction asụrụ gịnị ọ bụ dị aja anakwa anyị elili ozu akwụghị ụgwọ mọshịarị ka ya ọ bụla ha ji akpọ polisi ji akpọ amị ha kpọ ya bịa disturbance ihe a kwurulo anụ ha na-ekwu na nna ha ji emete ọ bụ ya ka ha na-emete ihe ka m ruo n'ụlọ ya bụ na uche nke gị na uche ndị ụmụnna na aka ga-enyi ozu taa ọ bụ na etu onwe ya na-ekwu udodo ala m ka m jerude m fụ nke onye tọrọ m ọ sị m bịala ụlọ ya ka m chọrọ ije ka m mara m onye kwuru okwu a ọ bụla m ndị eze amara m onye eze ahụ onye kwuru okwu ahụ Major Michael Ugwumba. Major Michael Ugwumba. We are Legionists, those who fought before in Nigeria. Ọnọdụ anyị hụrụ nwaanyị na ugbu a na-egosikwanụ na ya bụ nwaanyị bịara iku anwụọna ya mere na anyị ga-ana ọ bụrụ na akpụrụ onye a bịara ọrụ ọ ya bụ na ọrụ agwụnanụ ya bụ na onye ọbụla ga-eche ihu ebe o chere azụ anyị gbara mbọ ka anyị na nne ezinụlọ bụ nwunye Chief Matthew Ugwumba karịa mana anyị enweghị ike anyị nụrụ na o so na ndị a kpọchiri onye nwaka bịara kpọrọ wee guchie na nke ndị uwe ojii site n'ụtụtụ ruo n'ime abalị Maazị Edmond obodo Ezoloma bụ chairman ndị ụmụnna ha bụ onye sokwe na ndị agụchiri ọ kọrọ anyị nke tọrọ bịati aha m bụ Edmond obodo Ezoloma abụ m onye Egbulike Kindred nke dị n'ime Obiọma Ọzara ọ bụ na Kindred anyị ka ọ na-ada Ugwumba ekwesịrị ili ụnyaa bụ okenye anyị aga m ezi unu post ya and ihe ndị anyị megasịrị ọ bụ a man of 94 years. He's an icon to the core. So dịka ọnwụ o wutere anyị nke ukwuu nke anyị jiri bụrụ ụmụnna na ụmụ ya ewe na-ekwu okwu akwamozu ya n'agbanyeghị na enwetara obere esemokwu na be ya. So n'ime esemokwu ahụ anyị resolve na ege eli nna anyị. Ọ bụ ọrịa bụ Julius bụ onye duru anyị gaa na nke parish priest maka na o jego na nke parish priest anyị ugbo ole ma ole asị akpọta ụmụnne niile ka nna ha wee jide ha. Nna ejighị mụ na ha mana nna ha na nna m bụ ofu nne. So abụ ha my cousin ma asụsụ bekee. Ha azie m na fathers na m ga-eso ha abịa na biya ka ekwu okwu maka date mesi ebe m bi n'Aba batara ụlọ soro ha wee gaa. Fada ekwu ihe niile kwesịrị na ọ ga-ekwu dịka ndụmọdụ ọ ga-enye ezinụlọ.
wee sị ha ngwa lem date ha chọrọ ka ha eji wee lie nna ha. Ọya mbụ Julius Ezeribe bụ onye ji aka ya si na ọ ga-abụ na April. Ajọ ya bụ April beginning ka ọ wụ ngwụsị April, ọsọ ngwụsị April echuzuo date 26th. Ọwụ na that 26th ahụ nwere a chief a na-akwa na ma village kwa bụ Mobioma. Anyị atụlezie na agaghị enwe akwamozu abụọ in the same village, and ha abụọ bụ chief na ndị chief ha agaghị ekene onwe ha abụọ, ndị chọọchị agaghị eke onwe ha abụọ. Ewee si oke ebe ndị nke ọzọ bụ ụzọ bịa were date na town union enyego ha date, mana anyị nwagara nke parish priest ka onye anyị date before anyị agaba na town union. So ọ dịziri anyị nwa iweziri another date ebe ha nwere go date na town union. Anyị n'ukwuchukwu atụgharịzira date to 3rd of May. Anyị nchekwurịta fada ajụ anyị na agaghị amasịkwa ya na ọ bịara enwe esemokwu n'ezinụlọ ahụ. Ya nwa bụ diọkpara ụmụnne ekweghị nkwa na esemokwu agaghị eme gịnị agaghị adị. Anyị alazie okenye anyị bụ onye nke nna ya tọrọ Simon UGWUMBA akpọ oku lem ka esi eme akwamozu nwanne ya nwoke bụ nna anyị niile, maka na aba na be anyị anyị na-akpakọta ozu ọnụ. Ihe ụmụ ya ketara na akwamozu ahụ ka anyị nwa ka mmụọ m ketara, ka ụmụnne anyị ndị nke ọzọ, maka anyị bara ụba mmadụ, the same amount ha ketara ka anyị nwa ketara. Mana ihe dịzi iche n'ime ya bụ ọdịzi klọbụ nna ya nọ na ya bụ ndị ga-eji right bịa, ụmụ ya ga-ahụ maka ndị klọbụ ahụ. Ọ dị right ha jiri bịa, ụmụ ya eri ihe. Ọ dị ndị enyi m chọrọ ka ha bịa na akwamozu nwanne papa m bụ my uncle, mezie ha bịa, ọmụ aga eme ha attend. Na that preparation ka anyị nọ. Eke n'ụtụ a ga-atụ ya nwa bụ Julius anọghị n'ụlọ, but na nwanne ya Philip na Christopher bụ ndị na-esote ya nọ na the meeting. Eke ụtụ ndị ji nke ha a na-atụ. Then imagine preparation ndị ga-emezi on your own as per a na-akpọwa our uncle gị na-eme. Mana ihe ahụ agbara ozuzu nwere dịka ihe ụmụnna ga-eme, ụmụnna ga-eme ya nke bụ ọwụ na ohere dị ma gụsara gị ihe ndị ahụ ụmụnna ga-eme. O dogo anya na akwamozu abụ ụmụnna na-eme gịnị, ụmụnna na-akwa ya dịka anyị si dezie na be anyị. N'ọnụ nwa ha nwoke the second son bụ Philip bụ onye gwaziri anyị na ya etinyego injunction na agaghị elizi nna ya. Anyị ajụ ya why. Ọ sị na oge a gara aga kee akwụkwọ ndị ọgọ ga-abịanụ ibe itoolu na ejeghị na nke nwanne ya nwaanyị. Nsị akwụkwọ kwụwa anyị nwadere na nwanne gị nwaanyị gbado obi na aha ya na ndị wegara akwụkwọ. Ma jụọ ndị wegara akwụkwọ Adaobi ke ndị wegara ya. Ndị wegara ya bụkwa ụmụnne ndị nne ji ya na n'afọ ana ofu nke nna jikọta ha na ha nọ n'ihu ebe ahụ sị na ha wegara akwụkwọ Adaobi na ha nyere ya nna adịghị ihe, agaghị enye nwata nwaanyị akwụkwọ, ọ na adịghị ka ga-enye. Ọsịzi ihe bụ iwu ya ebuzi na ka ha gara ebe ahụ na ebe ha ahụ enyere ha akwụkwọ na ha kwesịrị ịga na nke nwanne ha nwaanyị ga kene ya. Nsị ngwa na ọbụla nke a na-enwe gị iwe wezina gị. Ogbupụta dị sekọnd atụmatụ na ụmụnna anyị mapụrụ ha na ụmụnna n'ohie nwanne ya nwoke nke ọ tọrọ Christopher the third son gwara ya. Nna ajụzi ya kee mitin ebe anyị nọ wee kpaa nkata wee kwubi okwu na amapụrụ ọnụ. Ha emechie ọnụ. But before that meeting anyị na-enwe confirmed information. Ọmụ chairman ndị village anyị bụkwa chairman kindred anyị Christopher edere n'aha ụmụnne ya that another kindred ha chọrọ ka ha bụrụ ụmụnna, which na okwu olie in subsequent meeting anyị na anyị na ha abụghịzi, but being no okwu anyị ekwughị na
on the level on the level playground anyị were na ọwụ ka o si ekwu ọ bụ until I now confirmed na kindred ahụ gaziri de ya ka ha de ya fa ha na ya si okay na a ga-ede ya fa ha ebe ha gara ka ha de ya fa ha bụ ụmụ ọnụ ọha were asị na anyị ma bụ egbu edike ụmụ ezolọma kindred ha ejigo aka ha pụọ chọzi ka ha tụgharịzie na anyị mere ha mmapụ mere nji ajụzi ha ka emiti na ihe odoro sinsa nna unu ji wee nwụọ gịnị ka unu mere na eji amapụ unu emechie ha ọnụ oge ahụ ka Philip onye sizi anyị na ya tiri injunction sizi anyị na ya ga-eji achịkwa back to Owerri to withdraw the injunction ya tiri ihe a bụ ebe a week plus ka akwa ozu ka o kwulitere ihe ndị a so say na ya ga-aga Owerri ọ gwara ihe na Thursday na ya ga-aga Owerri Friday and Monday ọ kpọzie m personally si m na ihe ya kwuru na meeting ahụ bụkwa eziokwu o na ya ga-eje Owerri because money afọ na Sunday before ma alaba Sunday evening na ya ga-aje Owerri na Monday ka meet the lawyer na ya kpọgo ya phone na ya ga-abịa ka amaka ga withdraw the matter ka ha pezi serve the family. Otu ihe gbaraghara bụ na ọ bụ n'ụbọchị Mọnde ahụ ka Maazị Philip gara n'Owerri wee gaa nata ya bụ court order. Oru ụbọchị Tuesday abịa mapadie na Bennie. Ụbọchị Thursday uche wee bụrụ na ikekwe na nke ahụ amapadoro ama arụ ọrụ wee bịa jiri ndị uwe ojii gụchie nwunye nne ya na nwa ya nwoke nakwa chairman obodo wee gaa Owerri. Onwe dịka akụkọ emereme mere onye isi ukwu na-egbu ihe ọ bụla emeri okwu nie ọ jara gị ike. Mekwu ya o that Sunday evening ka nla wara aba ozi on Tuesday nla Sunday Tuesday gara aga this Tuesday anọzi m na akpọ phone na abịara na ndị believe bịaba mapaba akwụkwọ court injunction anyị batazi ụlọ ka anyị bataziri ụlọ ahụ si oke ka anyị mazi ka anyị ga-esi gaa eme ihe na-eri eri na ihe eji mebere ala ma ụmụnne anyị niile ndị na-afọ for a long time ụmụada anyị they all came home for the burial maka na onye nwere ihe abụghị nwatakịrị a strong member of the kindred and ọnụ na-ekwu ekwu n'ụmụ obiọma and a figure n'ọzara as a town. So on a Wednesday morning ma esi ya bata Thursday ihe nụzibụla ndị police gbara bịa my uncle okirikiri mesi ebe a bilie gaa ebe ahụ ọ bụ polisi eziokwu akpọrọ ha nwunye nna m tinye na moto njụ ha gị na ha na CID na ọ gaghị asị bịa bute the woman na Sunday the first son of the second wife na mbebazie Owerri nso ka na anamabe na mbịara mkpọrọ Sunday bịaba nso ka nso one of mee jikere. Fortunately one anyị nwoke of a different kindred nọ be m oge ahụ o sonyezi ha na moto gaba Owerri ka m sachara ahụ meche ihe ndị eme gabazi Owerri ka m gaa mara ihe mejiwa buru nwunye my uncle for the third time. Nke abụghị mbụ. The second time e buru ya oge di ya nwụrụ bụ na ha gaga mee allege na n'ọya na Sunday nwa ya gburu nna ha. Ọ dị 94 years na ha jikwa wepanye ya n'ọkụ. Ọ bụ na office of AIG zone 9 Ụmụahịa ka n'ọfisi ya ka anyị nọ ọ jụbazi o mezi cross examine at the end ọ chọtazi ihe na-ese okwu wee sizi m nga meziere ha which emezicha anyị chemezi agree kwa nna anyị before ihe ndị a na-emegbu abido mewezie. So ka m rụziri Ụmụahịa nrụziri Owerri state CID ha enye m petition ndị adere
ọwụ na aha mụnwa nnukwu na ndị abịara ibe m arrest ebe a nka nnọzi na ọzọ n'ọgba ekechizie m na maga apụzikwa apụ na room ebe ahụ nnọzi ebe a nka nnọzi from 9 o'clock till 6:30 in the evening eji grant anyị bail anyị wee si Owerri n'abalị ambata oge ahụ na that police ka ha bịaziri serve nwunye nna m the court order. So nna jụrụ police ya bụ unu bịara bịa mee nwunye nna m arrest ka ndị a nwee ike ibe serve ya court order na police ekwughị ha okwu. Those petitions ihe ndị a edere na ọ bụ ihe anyị mere awụzi ihe na-ekwuzide dịka ọ dị ọtụtụ ndị mmadụ ekwu n'okwu wee megide ụdị agwa ụfọdụ ụmụ Chief Matthew Ugwumba kpara, mana ka anyị kpọbata Maazị Benedict Ugwumba bụkwa otu nne nke ndị a na-eme ekwere m ekweghị ma ka anyị na-ekparịa ka ọ gwa anyị etu o si bido etu a ga-esikwa onye okwu arụ. Afọ m bụ Benedict Ugwumba, nwa Matthew Ugwumba nke anwa ihe. Ka m si wee cheta ihe na-ebu okwu ahụ kemgbe 2016 okwu a malite between ụmụnne m na ụmụ nwaanyị nke ọzọ. Ihe na-adị ihe ewu ana o nwere ala my father bịara kesịara ụmụ ya, anyị niile nọ ihe enwetachala ebe obibi site n'aka papa anyị. Then ebe e nyere nke a na-akpọ John bụ our last born n'afọ nwaanyị nke izizi, ọ hapụrụ ya banye n'ala nke nwaanyị nke abụọ si data na ya chọrọ ka enye ya ebe ahụ. Ọ wụkwanụ mmasị my father inye John that particular place, but John gakwuru nwaanyị nke abụọ ahụ rịọ ya. The woman lechaa anya sị kama ala ahụ ego ya ga-agbafu ka ahụ gbuwakwara ya ala ahụ abụọ, maka na my father na-ekwu na nna ya nyere ya that woman n'ihe ọma ndị o megosiri ya. Mgbe m nọkwa na skuulu na-aga akwụkwọ, e nwere nkwụ na-egbu di mgbori ya my mother si ya ji atụrụ the woman ụtụ maka ha nọ n'ụlọ ha nọ Kalaba. My mother gwakwa na ebe ahụ awụrọ ya na arụ ya ọrụ. Ama m ihe o ji wekata ebe ahụ chọwazie ka the woman nye ya dị ogologo the whole o were kọchazie ha niile. Ụmụ the woman ese mba, elee ka ị ga-esi mma ha bịara kọtụọ ya nye gị, ị bịakwa ịchọkwa ịrụ ọrụ ya ihe rụcha ihe na-arụ gbaa ya fensị chọọkwa ka isikwa ebe ahụ fetakwa ebe a. Ya na-akọwa na ọpapa m John na-akọwa na ọpapa m nyere ụmụnne nwunye nna m na-asị na ọ bụ ya nwanyere John. Ndị mmadụ niile fụchara ebe a na-asị elee ka nna gị si nyecha gị rụwa ihe rụcha ebe ya na-arụghị ihe gị na-achọkwa ka isi ebe ahụ feta ebe a. Ka a jụkwara papa anyị gbara aka ebele enye di ya that particular area ọ na-achọzi. John na-akpọ polisi every time na-etrete life nke ọ kpọgide polisi. O mere nwanne ya nke tọtara ya, nwanne m nwoke nke m tọtara direct tọrọ John ahụ ọ nọ n'ala ili na ọkwa okwu ala ahụ ka ọ sụrụ ya. Nwa diọkpara nke diọkpara tọrọ n'afọ nwaanyị nke ọzọ afọ ya bụ Anayo gazie na-agafe one day n'ihu ebe onye nke ahụ na-arụ ọrụ ya na-asị na nne ya mụtara ya na-achawo that ọwụhụ papa anyị mụrụ nke ahụ ji wee sị olee ụdịrị okwu ọ na-ekwu ya la ya alụwa ya kwara ya kwa ịga n'elu meshin ebe ọ dagidere ya ọkụ exhaust na ya n'aka. That is the only thing. Then ya nọ ka afụrụ polisi abịa ozugbo mee ha niile arrest maka John wụ anya ha arịa information polisi abịala immediately akpọrọzie ha gawa na mgbedi ebe a ka ha facha mere statement nke Patrick na-eti hụ na akụwara ya isi. Then ihe o tinyere na statement bụ na aka ya ọkụ exhaust na ya. Patrick na-aga ọrụ ya for 2 weeks and so o jighị ike mechaa wụrụ appendix ka anyị discover ya ka a gara autopsy ka ọnwụ asọpụta na ọba appendix gbawara ya n'afọ wanil. Then ka ihe a na-eme ụmụnne m abịala kpọrọ na-ayọ immediately mee ya arrest kpọrọ ya gawa Ụmụahịa from Mgbidi to Ụmụahịa. Anyị chakwuru ụlọ ọtọ na-ajụ ihe nke ọ bụ gị
na a ga-achọ ka a ga-esi wee release ya Anayo adatụla ha ka anyị nọ John bata na ala asị a ga-enye ya n'isi mmadụ apụọla n'isi nwanne ya ga-apụ onye ọbụla n'isi nwanne ya apụọla na onye ọzọ isi ya ga-apụ na isi mmadụ apụ ya ma nkwe onye ọbụla na-adị surprise n'ihe nke John na-ekwu ndị ụmụahịa sị na ga-aga autopsy ka a na-ekwurokwu autopsy ọ gba n'akwụkwọ na court ndị court hụzie akwụkwọ werezie grant asị gawa autopsy na-akọwa maka ha ụmụnne m ndị ahụ gara na mọshari kụwa Patrick isi ka ọ nwụchara anwụ in order to convict Anayo na ọ bụ ya gburu Patrick. Then ndị autopsy bịa lee ya si data na blood ya na brain ya blood emetụghị ya na ọ bụrụ na ọ dị ndụ na blood ya ga-awụ na brain ya ga-awụ sọsọ blood mana so far ọwụ na ọnwụọ na ma kụwa ya datin na blood enweghị ike ịpụtazi again so na ọhịa ahụ ihe akụrụ mgbe ọnwụ emere arrest na 31st of last year 2 years 2017 31st December 2017 ka a bịara mee ya arrest ahụ from that day ruo taa ọ hụbeghị ebe anya ọnọkwudo even ọnọkwudo mgbe e liri ya nwa bụ Patrick ahụ a na-ekwu nwụrụ anwụ because na omenala Igbo bụ ọ bụrụ na ị chọpụta na mmadụ gburu nwanne gị ma ọ bụ onye gị enwere ihe a na-akpọ mmadụ ịgba njọ ahụ ma ọ bụ mee ụdịrị enwere ihe a ga-sacrifice onye ahụ kwuo okwu na ya sị mgbe dị otu a ọ bụrụ na ya ele ya nwa ya marasị ya gburu onye ahụ ọkwansị ya nwụrụ amasị ọwụ ya gburu ya a gwara ụmụnne m famili kpọrọ ụmụnne m okwu si ya bifo na na-eli onye ka ha agba njọ ahụ akpọpụta Anayo ọbịa gọrụ na agọ ụmụnne m ajụ none of them agreed ha ncha asị na ha ga-ahụ isi ya ihe niile akwụkwọ maka ala ahụ eziokwu onweghị ihe m ga-asị n'ọwụ yaka property nna m ma uncle bụ nna ha nwere na Abuja onweghị na Owerri onweghị na Mgbidi ka o ji enwe na Kalaba ebe ahụ ọ nọ mana ịfụlanụ ekwensu gbata ụlọ o wee ndị oge jikwara ngwa ọrụ na-akwara ngwa ọrụ tupu ọ na-apụ obibiela ọtụtụ ihe obibichi ihe ahụzi mgbe ndị o ji kwara ngwa ọrụ mụta onwe ha a na-ezighị ịta onwe ha ụta akụkọ akọna na nsogbu bụ na ha ahụhụtela n'ọhịa ha ji si enyi na nna ha mana nchọpụta anyị bụ na isi sekwu ntị na ya bụ okwu bụ ihe gbasara ana anwa ejuọ si ana a na-ekwu okwu ya bụdị ihe dịka ego one ọ tụrụ anyị n'anya ịnụ na anya bụ ana akarịghị ihe dịka 500,000 mana o rie n'isi otu onye nke ọzọ nọ na nga ugbu a maka na aka kechiri ya ihe ruru afọ na abụọ anwesi ndị a ha jikwa anya ha ejụrụ m sị gịnị mere oge ji wee bụrụ na nwoke ga-anọkọta si na papa ya nkọwara gị na oge m biri okwu a na enwere obere okwu na be nna ha ihe a bụ okwu a na okwu a ahụ ka nọ na court titi nwanne na nwanne ọnụkwu nwanne ha nwoke nọkwu na detention ukwu ugbu a mana okwu ndị ahụ na court agaghị etinye ọnụ ka okwu na court so oge na-ekwu okwu olili papa ha ka nna ha nwụrụ ebugara mọchụarị and onye ebugara ya mọchụarị bụ the first son of the second wife n'agbanyeghịla ụmụnne ndị nke okenye nọ n'ụlọ na ekweghị ha pụta dịtụ esemokwu dịrị ha na nna ha ma ndị banyị si na esere okwu na ọnwụ ọzi the young man bụziri nna ha buga mọchụarị batazie asị ya weta tali ọsị na ya agaghị eweta dịka esemokwu denụ tali ahụzi mezi ha jiri gaa na zone 9 de petition na nwunye nna ha na dekpara ya bụ nna ha abịazi
abịazi kpọrọ ha ahụghị first son second wife uruzie nne ha mezini gwagala ngra zone 9 okwu ya na nke AIG ka anyị kwuru ya at the end achọpụta na ọtali enenyeghị ha tali bụ the problem. Officer na-elekọta zone 9 Ụmụahịa ya ahụ mesi Ụmụahịa ta village wee tali ahụ wee gara ha next day ya wee na nwunye my uncle na bel. The AIG wee nye m instruction na m laa mere ha udo n'udo ahụ ka anyị na-emezi asị na nna ha dere wiil na nna ha sị gọrọ ha wiil ahụ efe na-elie ha nwere onwe ha bụ ụmụ dị manụ aga Owerri aga gọrọ ha wiil nna ha dere bin la ụmụ ndị nke okenye la nna ha adịghị in good terms emezie wiil ahụ adịghị in their favor nke bụ na aga m akpọchọrọ ihe dị la wiil ahụ na ọ bụ ihe okwu ụmụnna a na-abụ afọ ịdị n'iforo ha wee jideze wiil ahụ aka. Ụmụnna wee mee ka ha mara na ndị Igbo si na onye nwụrụ nwoke ebe ndị dị ndụ eme gịnị ekegasị ya. Otu ihe a nke onye nlekọta zone 9 Ụmụahịa mere ka ha mara oge ha gwara na nna ha dere wiil ọsọ ha debe wiil n'akụkụ wee kwulie nna ha mgbe elicha nna ha ọ dị ihe dị na wiil ha eji nwayọọ resolve ya. Ọkwa ihe nke ụmụnna gwara ha ha ajụ na-agadọka wiil ga-agba akwụkwọ na court against the wiil nna ha dere. Ha sị ha wiil abụghị ihe anyị na-ekwu okwu ya na onweghị ebe anyị fụrụ nna m debere n'ụlọ Abuja ma na Lagos bụ nnukwute ihe dị mkpa wiil ahụ ga-apụ okwu bet na ụmụnna agba n'ụnụ mụ bụ chairman asịgo na debe wiil aside na wiil ahụ na anyị enweghị ya. Nwunye nna ha agụkwa ha na wiil ahụ nna ha dere na aka ala ụkwụ ya adịghị na ya si ha kpakọta ka lie nna ha maka na nna ha dere ebe ahụ si sepaka ha ụmụ the first wife sepaka na ahụ elikwana ya ma ya nwụọ due to reasons onye the reasons na o ji wee kwuo ihe ahụ. So anyị asị ha bụ ma nwunye nna ha si debe wiil aside na-ege li nna ha ha gbakọta ka lie nna ha ọ dị ihe nna ha nwere ọ dị gbawụlọ ọ dị ha nwere aka ha mee gịnị kerịa ya. We all agreed. Anyị amaghị na anyị ekwere ma n'ime obi ha ekweghị agwaghị ha anyị ihe ndị na-ekwu ugbu a banyere wiil asịkwa wiil asịghị emechago gaa before diọkpara ha agazi clearance na chọọchị ga-amacha ụgwọ ndị nna ya ji na chọọchị gazie for date fara ji wesị ya kpọrọ anyị ncha bịa. So amaghịzi m ebe iwe ha nke IGT injunction si wee mezie arise ebe anyị nche ekpebigo ọkwa ha makpọrọ anyị bịa were date burial. Chairman anyị ekwuela okwu gbasara ebe ahụ were ala gbanwere ụwa sị ha gaa na ebe ala ịma my father otu ọdị na ọ lụrụ nwaanyị abụọ ife ya niile wee ikewa ya 2-2 then ala ahụ o ketara recently a gara dị ka a na-ekpe okwu ahụ gbuwa ya abụọ si na nke a si ya were nye Patrick nke a nwụrụ anwụ werekwanụ ya nwa were nke a ma hapụziere the woman nke ọzọ ahụ ka udo wee chịa ya sị na ya ma mme ya okwu nọ na court anyị na-aga court ya steadily even onye nke nọ na detention okwu ya nọkwa na court nke asị a ga-ekpe na 16th of this May. So okwu ka nkụ ọkwa ha bịara na-eme anyị arrest anyị nọkwa ya na-echefa nwa ebe anyị na-eje n'ala anyị. Ajụjụ na ihe mgbagwoju anya dị n'okwu a ka nkụ. Ihe anyị chọrọ ịjụ ụmụnna anyị bụ ụmụaka nke isi nwaanyị ka nkụ, mana mbọ niile anyị gbara ka anyị na ha kparịa enweghị isi ebe ọ bụ na Maazị John nakwa nke tọchara ha niile bi na Warri gwara anyị sị na obe na ọwụ mgbe kọtụ kpesịrị ikpe tupu ha enwe ohere ịgwa anyị okwu. Anyị na-ajụ
n'ikpeazụ n'uche nke gị a ga-akpụ ya arụ ka a ga-akpụ ya nsọ ala na nwoke ga-asị na nna ya nwụrụ anwụ abanyela n'ala? Dịka anyị chọpụtara, ezinụlọ a nwere keesi karịrị 5 na kọtụ. Ikpe ha dị na Police dị ma na Mgbidi, Owerri, Ụmụahịa, Zone 9 nakwa Abuja. Anwesị emere ha eme inwe mbụ aha ha na-aza aha Ugwumba bụ nke ha na-akpụtọ n'ala. O ziri n'ezi?